Nowadays, in the small for Jesus. Ekene Maria Jupiter and Grace Sewa Minere. Ede Goslet Tipoli. Nowadays, in the small for Jesus. Otito na mana monso. Oh Jesus. Jesus Christ mera anya bere. Amburo bindini na koran garaga. Ife oniki nkembo eme Jesus mirichuku. Kajam mecha Jesus mirichuku no simiri Jordan. Olongi na sengo kwase onya abonwa mohona anya boni he na masem. Nine on any good to the Aha, to take it again, no chicken over against them anywhere. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae. Any lost next to Corolina, others in the small of Jesus. Otito dere na mana monso. Oh Jesus. Jesus Christ na anya bere. Amuro bini na koran garaga. Nge kwa Jesus bere ba ramana. Amanya bere ma ba na kena. Jesus bere ramana se ko su bere bere ko ma sa koran ya. Nyanya tata ndio kwa tia kwa ala mbele ndika Kristo kwa ala mbele ebo na karibu na roho na softa na chifu. Ekene Maria Jupiter and Grace and Silver on the reggae.
Etu Jesus na kita na ebonine no ebe amen. Wala ni mjari zopta na afu kwa bomo. Gamburo binine ni goma kasini chende manke berege. Veti maana na ranya ka. Sitana berege chuga asu ni dana nke so Jesu Kristo sama Jesu na tawo ke so bani Kristo sama se terera ni na lezi ni ba ni muso. Na ni ko tsogara ni ko tsege bia ke ko tsege no isi na ni
na amanye ọnwụ anyị. Amen. Maria ya songe Chukwu, yabara anyị ndị dị arịrịọ kịta na amanye ọnwụ anyị. Amen. Maria ya songe Chukwu, yabara anyị ndị dị arịrịọ kịta na amanye ọnwụ anyị. Amen. Maria ya songe Chukwu, yabara anyị ndị dị arịrịọ kịta na amanye ọnwụ anyị. Amen. N'ịchọ Jizọs na nkịta na-ekpe ihe n'ụwa ebe. Amen. Gbaghara anyị njọ anyị, sọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, zite mkpụrụ obi niile dị ọma gbasara ịchọ enyemaka ebere gị. Ezi Maria nyere anyị aka site n'ebere nke Chukwu ka ha zụlite na ndokwa. Nke ise, ka Jesu toro dịka Kristi adị asọ, ka Jesu na ụmụazụ na nri ikpeazụ o guzoro dịka Kristi adị asọ n'ime ụwa na mmanya ka ọ bụrụ ahụ na ọbara ya. N'anya onye eluigwe, otuto dịrị aha gị, ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Ekele Maria jupụtara na Kraịst, ebe ọ nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị asị ngọzi n'afọ Jesu. Otuto dịrị na Nwa na Mmụọ Nsọ. O Jesu. Jesu Kristi mere anyị ebere. Akpụrụ obi niile kwere gara aga. Ekele eze nwanyị dị asọ.
This is